96.1 FM Owerri na nkịta bụ Friday ma bụrụkwa ahịa eke abalị 31 nke ọnwa Julaị afọ 2026. Aha m bụ Ifeanyị Nnadozie ka ọ dị ugbu a ọcha n'ikuku nke mbụ Chinonso Banonso nkwa awụchala n'igwe okwu na mgbe ụtụtụ a ịgwakwana anyị otu ihe si kwụrụ ịma na ụbọchị taa wee awụ ngwụcha ọnwa Julaị ọnwa agwụla taa ọnwa agwụla taa ọ dịghị izi o ọ dịghị izi anyị ekelele Chineke ịhụnanụ na afọ a na ha agwụla bịala na njedebe ịhụna echi na anyị abaa ọnwa nke asatọ onye kpasara aka n'ọnụ na-adazi gị emba mont mana o nwere ndị ga-asị gị na kamgbe Jenụwarị ruo ugbu a na onweghị ihe ha chetara ghọtala no many people now out of 100 80 enwebeghị ha chetara and ekwuru m ya I said it somewhere asị m atakwala onye ọbụla ụta ịghọtala atakwala onye ọbụla ụta ya enwere onye ị na-atọ ụta ma ọ gị blame ma mmadụ ma na mmadụ planụrụ DCN ya ga-arụ ụlọ DCN ya ga-alụ nwaanyị DCN ya ga-agba moto DCN ya ga-agbawa blọk enwebe ihe atakwala ya ụta anwakwala anwa gị taa anybody na Nigeria ụta n'okpuru ọchịchị Tinubu. Don't blame anybody. Onye ọbụla planụrụ something ma o meghị otu ahụ blame ya blame Tinubu, blame APC. Amami na ghọta because Nigeria where you will plan something ya ga no you don't plan anything in Nigeria. Mmadụ ole nwere savings? Mmadụ ole nwere savings? Jugodo onwe gị sị how many people nwere savings in Nigeria? Chawagodi, give us today our daily bread. All we hear on Imo State, especially Imo, because Gilani open the transportation Imo State Riono. You did an as well as Imo Riono, rent Riono. He got some more now. 100 naira, 500, 1,005. Everything all known Imo State. So ndozo when you can Enugu nwere ike ka anyị ma Abia nwere ike ka anyị mana Imo State ri ọnụ Port Harcourt nwere ike ka anyị ma nwanne nwaanyị support ụlọ n'ọnwa gara aga ihe ọ nụrụ naanị 1 week ya sị m na Ifeanyị na alawala oke alawala no ihe otu ebe ede naanị iri na ya ma na ego ole ya mefuru nke a ya lụrụ na ya lụrụ n'isi oke ngwa too na anyị nwanụ afọ ga-agwa afọ abịakwasa tọ anyị ike nụnụ so biko onye atakwala anybody ụta don't blame anybody si omebeke ọzọ gị nwa na onwe gị don't blame yourself don't blame yourself blame Tinubu for your problem blame APC for your problem chekena ọ dị mma Ifeanyị n'ụbọchị nke taata first of all asị mma mekele ndị Imo na Agụrụma ndị Mbitolu ndị Igbo achị mekele unu achọrọ m ikwu okwu a this morning ịhụna before anyị abụrụ ndị Nigeria anyị bụ ndị Igbo before anyị abụrụ ndị Nigeria anyị bụ ndị Igbo before anyị abụrụkwanụ ndị Igbo anyị bụ ndị Imo then before gị wụrụkwanụ onye Imo iwu onye village gị amami na aghọta so ngo onye bi ka ọ na-awachi 2 days ago ka o mere 60 years egburu agụ iro nsi nwanne anyị nwoke egburu ihe na July 29 1966 so 2 days ago July 29 2026 ka o mere 60 years ọnwụrụ and e mere the commemoration of ọnwụ ya remembrance and the memorial of ọnwụ ya na Abia State but unfortunately naanị Alex Oti onye nọ na the memorial only Alex Oti yet we have other governors from the southeast ihulo otu ụmụnne anyị ndị gọvanọ shere gị ihulo otu ụmụnne anyị ndị gọvanọ na-enwe nwedị ihe gbasara ha n'ihe gbasara Igbo nwedị ihe gbasara as far as you are talking of Igbo nation it doesn't concern them you know they are happy trading whatever they have within ndị ugwu and within the southwest probably because of one political position or the other. To identify with your people, I got a problem. Get them in a haga away. Are they not okay? If they are not aware, they are not supposed to be governors. Yes, if they are not aware that on 29th July 2026, 60 years, the first military president, head of state of Nigeria, one nine you won't come, never done. You know, which means they are not supposed to be governors.
I mean now. So on behalf of Umoa, no munne mundibo. I na se kampuro bi agwiro siga n'ihu n'izu ike n'udo. Amen. Amen. Ima last week ka ikwuru okwu ndị amawom youth na ego ha na ụmụ nwanyị. So emecham that program. The interim president of Amawom Youth akpọm. Okay. Ya Uzodinma. He is the interim president of Amawom Youth. So Amadim nowhere because I could remember 2020, 2021. I want a studio anu akaino na alụ Ihe basara Amawom Youth. The election had that time. I could remember vividly. Yes, I could remember. But amahum na emechara ha kpọghachitekwe. See, because ya handle as interim president of Amawom Youth. Okay. So ya na pom na shimam na no around. But the ano kwa ihe nkuru. But lekwe. The truth owo imo onye ga enye ọrụ ya rufe. Oh. Ime ga enye mmadụ ọrụ ya rufe. And they go deal or ima ihe arụ ga. Oh. Amami na got ebe na eje. So but that he will try his best to caution the boys, you know, ihe basara anya emebe. That mpopo na court bulaka. Let me him you know. So we are soft pedaling on ihe basara court. Okay. Actually popo the youth president Amawom because he promised us that there will be a change. Okay. You know, so our own change. We will go ahead with him. Yes, then fine. Yes, 2 days ago, Nde Fulani bandit torola a family of 3. Had the 4 nime moto. Hashura alaje okolochi. You know, so kaudi hi agba ko okolochi. But eba toro ha here na okporo ụzọ ashi okolochi ga wi hi agba. Okay. Eba toro ha here. Now, obere nwa that girl is 12 years. Ama me hone na status. That girl is 12 years or 11 or so. You know, so how wopota n'ụzọ. About 12 of them according to the pushing the man. Nyawa, nwanyị ya, ụmụ ya abụọ. Hele nwa nke ntakịrị were egbe gbawa ya ọnụ. Kpụrụzia mpe ya, kpụrụ mme ya, kpụrụ nwanne ha nwanyị. Now that girl nọ na hospital na critically down. You know, critically down. Kamgbe ahụ enwebeghị any report whether they have called for ransom or they have contacted the family. We be here report. Ema, anyị na-ekwu mgbe ọbụla na-ekwushi ike. Ị na-ekwele m ihe akwushie ike. Oge eruole mgbe a ga-ajụ ndị vigilante those axes ihe a na-eme. Ọkwa ya. O ruole mgbe a ga-ajụ ha ajụjụ. Mgbe ọbụla mere ya wụrụ ihe agba. Mgbe ọbụla mere ya wụrụ okolochi. Mgbe ọbụla mere ya wụrụ nekede. Mgbe ọbụla mere ya wụrụ obinze, ya wụrụ naze. O ruole mgbe a ga-ajụ these local vigilantes ebile egbe chi ha cheme obodo nche ji agba nkịtị. Ị na-agwala ngị sị gị nobody enters your forest, no stranger enters your forest without a ha na-akpọ ya onye maala ijie okpo. Ime onye ha na-akpọ okpo dị ala. Onwe ha na-agba okpo dị ala. Ọ na oke nọ n'ụlọ gwara oke na ama na. Ọ ya ka m na-agwa gị, for a stranger to dwell comfortably in your forest means na aka onye ụlọ no ya. Ama m na-aghọta aka onye ụlọ na ya. So let me say it today that ihe a megen Fulani bandits here, they are working within the vigilante. They are working within the vigilante Hiagba. They are working within the vigilante Okolochi. They are working within the vigilante Naze, the vigilante Opinse, the vigilante Nekede. If they are not working with them, why are they still kidnapping people? Aurun and the Fulani de no more here. Arogan within the vigilante. Ebende over the West. In fact, over the West in vigilante honey lady compromised. No, they should come to radio and the state otherwise. They should come to radio. They should come and growl on her. That they are not compromised. Many ball and the vigilante, the Fulani herdsmen, and they keep when I turn them man. Mbola. After another 10 million. After another 5 million. Oh my God, another 50 million. So, what kind of low level kidnapping wuke? Low level package to kidnapping in wuke. So, if the vigilantes of Owerri West, na hashi na han and the Fulani arogaho, habi akowa. Olo to the Fulani shebia.
ga-eshi maracha okpo ọhịa okpo ọhịa niile nwere n'Owerri West Fulani machara ịmana ọcha ihe mere anya ọ dị m ka agbara ndị a nkịtị ha eju n'ihi na ndị awụkwa otu ndị onwe otu group ya ka m na-agwa no they are not ịhụ na ebe Coca-Cola bus stop nọ na Irete o nwere ebe a na-akpọ custom quarters or somewhere around that area aka eruru ha 4 or 5 then ị gaa na Irete akarịrị ha akarị like one of the guys eburule ha ọ sị na ndị mgbe ha kwụchara nsọ ndị eke kpọpụta gị ya agwa ya ụzọ ọ ga-eshi ka ọ hapụ eji amụ ihe na oshi ebe ya aja nwọ ndị ọdọ ha eburu ahịa I'm telling you n'ime ọhịa anyị nga na Owerri West anyị nga n'ime ọhịa anyị hịa eburu ahịa ọ dịkwa egwu okay ọgbakọ eburule ha 5 guys na ọgbakọ gbagbuo one of them na ọgbakọ nga ha burule mmadụ 5 gbagbuo one of the guys na ọgbakọ hịa ndị kepụtara apụta mama ego lasha akwụrụ 2 million 3 million 5 million mama ego lasha akwụrụ before pụta na ọgbakọ hịa amami na otebe mmeje so ọ bụrụ ma ndị vigilante ọgbakọ ma ndị vigilante ejebe kwuruo ma ndị vigilante kere ahịa kere ihe after ejebe kwuruo led ndị mizo mbe ha ndị niile nọcha that area they will not tell us that they are not compromised. They will not tell us that they are not compromised. N'ihi na atụghị anya n'aka ha ịma otu a ndị nchekwa na ugbu a na ndị nchekwa na ndị vigilante ekwesịrị agụrụgụrụ anụ na enwene mgbe ha na ndị a mere ha kwasoro ndị confrontation ma ọ bụ ihe dị otu ahụ confrontation amakwa na ha nọ n'ọrụ ma we raid ime ọhịa ahụ you raid your forest that thing is your forest. Before mmadụ eje na property nọ around that area gị si ya bịa kwụọ gị ụgwọ ka iduri eje ka iduri eje ọkwa onye ahụ chọrọ imeberi ya gị si bịa kwụọ gị ụgwọ ka eme eke it doesn't make sense now. Amami na aghọta it doesn't make sense. So ndị vigilante Owerri West ma ndị eke ejemekwuru ma ndị eke ọgbakọ ma ndị eke izombe ha unu si na nna arụga ahụ wit ndị Fulani nọ n'ime ọhịa nna abịa shaa nna abịa kọrọ nna abịa gọrọ. It's a simple arithmetic. So as at today belief anyị wụ na ndị vigilante ndị arịla compromise na ọwụ ha were gị ụmụnne ha ereshiga ndị Fulani herdsmen ereshiga ndị Fulani bandits. They are no longer herdsmen now, they are bandits. So mgbe anyị na-echekwa ma bandit ọbatabe bandit abatala n'Imo State. Fulani bandits are right here in Imo being covered by ụmụnne anyị ụmụnne anyị shige ha ụzọ ụmụnne anyị rụgara ha aka. That is the problem we are having as of today. Every day a ga-atọrọla mmadụ n'ọrụ ogbe, every day a ga-atọrọla mmadụ n'ihi ama, every day a ga-atọrọla mmadụ na Amakọhị. Ndị eke mgbaga gị ọkwa ndị eke ndị nwe ha ji nọmba m kpọọ m akwa ndị eke ji nọmba m akpọọ m sị na osokwa sendekwara m vidio sendera m picture like that small girl ha sendera m vidio agbashiri ọnụ ọbara eju everywhere n'ime moto ọbara eju everywhere n'ime moto. Ole mgbe ihe a ga-ebi ọwa anyị mego onwe anyị ọwụ ndị ebile egbe mege ihe niile ndị o webata n'okwu m chọrọ ikwu n'ụtụtụ. Gọọmenti ibige civilians egbe because na civilians maybe that civilian wụ former onye oshi ma that civilian wụ former terrorist ma that civilian wụ former bandit ma na civilian ahụ wụ former unknown gunmen. Maybe gọọmenti arata onye ka ahụ ya na gọọmenti enwe agreement gọọmenti anapaga ya egbe AK-47 na bige ehi loss. Ihe mkpuge n'ụtụtụ ahụ one of these former bandits repented unknown gunman a na-akpọ nwa mgbe nta onye ata njaba. I want to talk about nwa mgbe nta. Ị follow na social media ị ga na-anụ ka m na-ekwu okwu nwa mgbe nta mana achọrọ m ikwu okwu ya na arịa ama maka ndị na-anụbeghị ya. Nwa mgbe nta wee former unknown gunman o former onye na-anọ n'ime ọhịa a former kidnapper a former onye na-esogbu mgbe ahụ na-agbagbuchi ndị mmadụ ma polisi ma amị ha emegemege gọọmenti egide onye eke ahụ gidie abịa na gidezie ihe ya nakwe gọọmenti mkpa ya ga-arụ with gọọmenti na convert zia ya na repent zia from former kidnapper, former bandit, former murderer, former killer
Urozionye ke government, Rezian so nihu government. Government anana use sie na njaba. Na use na ata. In fact, the entire Njaba local government, all we are AK-47. Why they recruit through boys here? Boys here in a year recruit to child boys here. A beacher AK-47. Now be a loss. Now, sometime in June this year, some group of people, in fact, before June, Sahara reporters. Only one young man. Sahara reporters see News ye. One went taboo. Only the crime of that young man. The young man, because the young man, okay. Here now we are 1 million here. So ya one benta. Go ye can we put there? Everybody know for a couple for ya we for there. One went to Jebru the boy. Here meganata. Jebru the boy. See in a cage. One went with a cage in Keta. Man on a tea mad. Oh, no, so one went and Jebru this young man. Far guy and he make cage. And the moment some people that cannot sustain pressure. Yeah. When they pressure na reach a man. Yeah, far guy the boy he made the cage. Before you know it, ban will hear the boy. Hey, yeah, wanna. Yeah, touch her to death. Now, the woman and it is simple. Ashim give them on one. Ashim give them on one. Many people now started calling me. She don't so quite here making a tan job, or we know bear ye. Here one went time again, then job, or we know bear ye, say I know bear until you bring it to my notice. And I may jack a yeah. You people, when Domino, you come. What evidence? Then we follow it up. Before you know it, 3, 4, 5 people came with evidence, with a confessional statement. One of the men, in fact, on social media, on my Facebook, okay. Waram na one benta, but I know ha, put on way okay. No, but I know ha, put on way okay. Poor, Hana say one moment, I'm again, you again. How about the boy? Poor, in fact, me who I can't about the boy. Hey, me who my and Pia. How about the boy, dear? Hey, Brozu the boy. Got somewhere no cold. Jebos Yorko. Why also this guy, according to the man, and according to those what I'm about to hear, about also the boy, 7 days. Oh, young way Yokota, Kereta, Echiabia, my Okoso, because of the Ayabia, my Okoso. 7 days. One winter did it. Repented criminal, repented unknown gunman. Go back to be like the other man, the same thing. One bente Burumwe. No longer say I will take 1 million. And no cash corner. How about you get a rent? I remove 1 million. Bigger this repented criminal. Come we have illegal last year. Wrote today. I hope one wrote her. Oh. So I had to put it out there, calling for more people in case only one more evidence. Bring. DSS has to call me. DSS at Semom ya Maga. I say, under them. Oh, yes, one went and that is what we are saying. But to the American we are put because that period under any evidence in there. That one went to Brule, AK-47 government bile with the Hilos. Gawa Saba, Ija AK-47, an ordinary vigilante. Brule AK-47 and the Hilos government bile Gawa Saba. Police in that Saba Kushi area. Under 1 month. Before I was here call government and I release it. So within that period on a cell. I know check. Because I asked DSS that I will bring all these people to DSS. And the one went to must appear. They agreed. One went to yeah, but she show me the Thanksgiving. I show bagay to. Na Catholic Church, I think Oakwood also.
N'ime church kwa. Na premises church now. Na agba na egbe onye mege onye lotara. Na onye lotara no prison ma onye lotara mkpọrọ ma onye lotara whatever. Na agba di egbe elu. Bịanụ ya na-ekwu na ya anụ na ndị jere no nso nkwa. Na ndị ehu jere no nso nkwa na ihe ọ lọrọ na awụ revenge. Nnukwa. Ma ndị jere no nso nkwa o, ma no nso nkwa o, onye ọbụla ga-ahụ revenge. Amami na agotebe mmeje. Yes, amami na agotebe. So, agwara m nwa mgbe nta ekwuole m ọnụ na social media. Awụghị ije tụmọnụ, agwara m nwa mgbe nta na ọ wụrụ osimiri Niger. Aga m egwuye. Ya wụrụkwa na ọkata nkwụ. Aga m egwuye. Nwa mgbe nta wụrụ Strait of Hormuz. Ebe Iran na America zoga. Osimiri ihu America na nda. Ya wụrụkwa Strait of Hormuz. Aga m egwuye. Ya wụrụkwa n'ugwu Sinai. Ya maara ya. Ọ sị ya wụrụ Mountain Kilimanjaro. Aga m arị ya. I made it clear to him. No peka. Nwa mgbe nta nọ dị na list. Ndị mụ na ha gbagawụ. Ọ nọ na list. No peka nụ. A former palm wine tapper. Mechara so ụmụaka bụ ime ọhịa. Na-egbu polisi egbu amị. Emecha aka akparị ya. Ya ekwezie nkwa na ya ga-erepent. Tụwazie aka soro gọọmenti rụwazie. Amami na gotebe m na-eje. So all the very wrong. The only person who wanted the right, a repented criminal with AK-47. Even those repented Boko Haram with that AK now. With legality. That is the logic. That is the psychology. That is the psychology. So, gini ka ipuga. Ya ipuga no toto owo. Imo State government should start reviewing civilians. Nde ha bile AK-47. Imo State government should start reviewing civilians. Ha bile AK-47. The only people who want to touch AK were police, DSS, and the military. Ogula ndanyima when you touch AK. Any civilian who be AK, yeah, we are terrorize whom like most of about the vigilante on the Anocharam vigilante on the Mapalan villages. Ndeke government ebichara pump passion. Anokwa na ha gbawakwala mpampa o. Anokwa gị with machine ha kwushigo. Ha meweze ka ndị police o. Shige wu na gị wepụta gị nye ha something. Gị nye ha something. Gị nye ha ego fuel, gị nye ha this, gị nye. Ya mami na ghọta. Gị ju he buru moto, buru machine. That is what I'm telling you. Yeah. That is what I'm telling you. They are abusing privileges enyege ha na this state. They are abusing it. Owu to kwesịrị but ha lee na onye isi anya he soro ukpuru onye isi ukwu onye isi shejedo ha eme ha ezuzuwe. A lot of things happening in Imo cannot happen in Abia. A lot of rubbish amege in Imo cannot happen in Abia State. It cannot happen. You cannot try that nonsense in Abia. But okay, many Imo. Nobody is watching them. Nobody is cautioning anybody. Onye awula meme he sorry ya. You arm civilians, you don't checkmate them. Abuna di kebe gekwe na ameni, side ameni na omuma. Ayi no chira mpampa ga ebe. Civilians ebi nde ebuba ga shebi le ebe. Ebe ayi no. No nwere one man, one onye sheshi yokpa. Nde ke claim ga na ha wo nde ebuba ago. Jeri kidnap. Kidnap kwa? Yes, ha jeri kidnap the man. Ama na the man bu egbe. O sheboro ibo lota. The man atoto o mmadụ abụọ. Ndoko zawa. But he got me out. But I don't know. I don't know. Nemechara what police station or mama. I don't know how much. Yes, they went and freed Ndeke police arrest. They went there and they scattered the police station and released their district. Yeah, civilians so Imo State government bill. So this is rascality of the highest order. This kind of thing cannot happen in a government how to a government that works with due process. So what we are saying this morning is for the government of Imo State
to review all the civilians unu bile AK. Review all these civilians, repented armed robbers, repented kidnappers, repented unknown gunmen, repented murderers and killers. Unu bile Nushin naharoga. Repent. Government should repent. Take away this AK-47 from these people. AK-47. They should enlist into the military. They should enlist into police. They should enlist into DSS. So my uniform. Kaimana people that should be respected as uniform men. You cannot carry AK. Bige onyoshi. A repented onyoshi. The spirit of Oshi. Once up AK haka will return. That is the psychology. The spirit of Oshi and kidnapping. Once up AK haka will do what? Will return. So for one benta, they should advise him. They should advise one benta. See, anya de against the government use to maintain law and order. No, we are not against it. What we are against is abusing that privilege of privilege of to be terrorizing and killing your people. Some people have went into enforced disappearance. For the fuole, no one benta. I can actually today. And one benta do we equenu. Abala mi asia. I don't want to. Na agahe ma appear anywhere for ya. Na government delay on this and that. Mune. Government of Nigeria now no go job because of America. No be so. Not so. We can take one benta to international community. We can take one benta to international court. We can take one benta outside the shores of Nigeria. Interpol is there to come and carry him. And let me tell you, and let me warn him. Government will expire by next year. Which year dear? Government game expire by next year. And once this government will expire by next year, he is on his own. Akaga Barea, Gauni government. Achieve Frogi immediately. Okay, Kemuranya, they are aware. Oh, Odemba and Kaho, Burionyo, Wiki Manono, Nayaboku Nambe, or Tutua, Nihina, Naka, Oka, Ala Demma, Kobudo Megane, Demma, Nihina, Aimana, or Chichi, Ndina Chachanakwa, Okachina State Tanya Bimo, Agagano, Banketi, Banketi, Ndibwe, Abaze, Worunde, Nemende Mato, on Agananya 07044896111, Mopano 09121906005. Onyanonga ho. Ebola chi Ebola cha ha gina bi si akpọ otu nkeji. I'm very nice shock you abo. O amara gị mma. Because yet you will no, some of the governor will know in Imo State. Unless I won't comment. Incoming. My governor, I just one mega in it. Apparently, it was 500 and something thousand. 23 days ago, sort of. In the joint task force, I hear what that one. You had it 12 1 hour. Governor does he care? You want us dead. You're around. I could get through with the shape. I'm a book on your own. Oh, Governor, maybe Tunumbu. Tunumbe no biele kambe. Oh, Governor, maybe. Tunumbe no biele before Governor. Onya no guy, Ebola tie. Devo. Ezoku tembo alibo. Aya balogo mune. Devo. One number continue the insecurity na ndị merela Imo State eziokwu ọkarịara mụnwa abụ m damet esimoro na abụ agwara m ya abịa ihe na-eme ebe dị too much ana m ajụ ndị Awụsa Fulani ndị a na-agbaba ana m
Majimu goes. The men who did to say that half past the state. After and that, they are too stubborn. You see, I know. Yes, the only answer I made them, and that they are too stubborn. They are the seafood and about my own. They are ready to try. so The men in the page were am I were in India? They believe so and draw. how do you go? Well, you know, for the one you know, any show. This is we continue in the next 8 years. You know what I with you. You know what I go with the truth. No, what I go with you. One them on there. Oh, Amaragem, Nantinegi. You know what I get. You know what I go with you. Okay, yeah. Manya rising up now. Oh, You got a Manya rising up quickly. That he Hope Uzodinma. I got here web anybody from his side. He will governor. Manya me here. This rubbish will continue for the next 8 years. oh. Young what with you. I go let me hear the other. Like when my bakunu ndi Imo, ka hu kwa ka epute egbu ogi pute onye egburu now. Again egbu ozo. And then do anyi dey now. It is life and death. I'm telling you. Anya ga hu madu na eshi muo. Mana ka ina agago di n'ubi ka ji n'aka. Maka na anyị mana ọma mme. Ọma mme mgbe Rocha Sokrocha chọrọ iti ikwe oge nwoke. Anyị sikwa na ọma mme omehukwe. So Hope Uzodinma chọkwa iti ikwe anybody from his own side. Ọma mmekwe ọ gahụkwa na-eme. Ama mi na agota ebe m na-eje. So ọ wụzi mgbe ahụ ka a ga-ahụzi nke wu aga m akpụ ya wọ. Mana mgbe ka a ga-ahụ nke wu isi ike. Nke ka a ga-ahụ nke wu resistance. Mgbe ka a ga-ahụ ihe ahụ na-akpọ resistance. We will fill the streets. Anyị ga-eju na street ala Owerri. Onye ọbụla should allow due process to take his course. Mana for today, Nde Njaba, House of Assembly member na Lokata Njaba, Chairman Njaba local government, call one benta to order. Call one benta to order. Uza Hogaga, many have gone. Uza Hogaga, many Garozo have gone. Ogola, Ndomarum Chorinye, na what in Chorinye no. Ya gasere go chaga.